ọ dị mma ịma na onye ọbụla nọkọtara gasụ aṅụ ebe aṅụ nọ ọmago na aṅụ ga-agbe yes ya bụ na Chinyere amarago na aṅụ ga-agbe exactly maka Chinyere maara kamgbe na enwere ndị na-akpọ ntu mkpọgwụ nwere ndị na-aghọ aka amakwara m na enweghịgo ofu onye n'ime ha oso ga-agbapụta na Asaba n'afọ one gara aga ọtụtụ afọ gara aga ejidere ebe ọ na-akpọ ntu o soro ga-eme ha enweghịkwere nke mụnwa so gaa na ebe ndị uwe ojii jidere ya na Lagos a ọkwa ndị a na-akụrụ anyị egwu ụka ya bụ na ihe ọ na-eme bụ na Chinyere gara ga kwuo ihe asịsị ekwu n'ekwu ewee na-eme ihe asịsị eme na-eme exactly ebe ọ bụ na kamgbe na enwebeghị etu o si wee ihe dịka skandal enwebeghị etu anụ o buru drugs ma ọ bụ na ọ na-eme nke a ma ọ bụ nke ọzọ ineche onye ka gị mma ịma ihe ị ga-agwa ya ise na o mere isi ka nne exactly ya bụ na Chinyere Udoma biko gaa n'ihu kụkwarị ọzọ anyị ekwuo ya dịka ikwuru kịta enwebe ndị ọkpọ ntu na-anọ ndị a niile na-ene anya kịta ụmụ nwaanyị niile na-eme na ha bụ ndị actress ụfọdụ n'ime ha ifu fim ịtọ inenegoro ha act afụrụbeghị m ha na ha abịa na-aza actress na-ebugharị moto ebe ka moto si pụta ha niile nwere ihe ha na-eme ụfọdụ n'ime ha na aka ọtụtụ n'ime ha aka ha dị ọcha ọkwa fim nke anyị niile na-eme ka ọ ga-abụ ịpụta kịta afụrụ fim na-abụ ịpụta esi na ịbụ actress ị na-ebugharị moto na-ekogharị aka ụfọdụ apụta na soshal midia na-achọghị ihe aja ya bụ Chinyere biko anyị na-asị ọ bụrụ na enwere ọzọ fọrọ ga-awụpụta maka na anyị maara na otee n'aka anya bụ ihe a na-achọ onye ga-ekwe etu anyị kwuru ya dịka otu onye n'ime ha ọ na-enye ha nsogbu mana ịma na etu anyị mere ya a ga-akpọ n'ọnụ ofu ihe mmadụ bụ a na-akpọghị n'ọnụ egwu a na-aga ahịa ebe a nọ gba mgbọ ya daa n'ihe ọgụ n'ọya na ọgụ na-ada maka ọtụtụ ndị mmadụ na-aga na ma YouTube ma ihe na-asị ka ha chọgodo egwu enwere nke bụ na ya na ha achọ patu egwu a na ya afụbekwe patu Chinyere ọ bụrụ na o ruo patu 20 aga m aga mana epetika ihe ụfọdụ na-ekwu bụ egwu a ọ bụ egwu a ga-eji too Chineke n'ime chọọchị onye nọkọta na chọọchị kịta esi anụ arụ m chọrọ ka m mkpọwa ntu anụ arụ m chọrọ ka m kwawa iko nwa mechie na anya fere Jizọs aka anụ arụ m chọrọ ka m kpọ ị ga-agụ n'ụdị egwu a na chọọchị gwugodo eziokwu enye m mic enwere gwata anụ arụ m chọrọ ka m kpọba ntu anụ arụ m chọrọ ka m kwaba iko ọ ya atọ gị ogo mmiri egwu ọ dịka worship iji eto Chineke iji efe dịka na asị tinye nnọọ na anyị chọrọ onye ọbụla baa n'ime mmụọ abazie n'ime mmụọ isi ọzọ anụ arụ chọrọ ka ịgba na ọbụna obere ụkọchukwu ikwu okwuchukwu ọbụna ekwu na anụ arụ chọrọ ka anyị kpọba iko